Nobody turn your back. Rise up, rise up. Nobody turn your back. Got to keep this fire burning. Fire burning forever, forever and forever. Don't you turn back. You gotta keep this fire burning. Africans, don't you turn back. You got to keep this fire burning. Africans, don't you turn back. So push. More wood, sunny. Got To keep this fire burning forever and forever. Forever and forever. bright soul. Bright soul, never you turn your back. Bright soul, bright soul, never you turn your back. Got to keep this fire burning. Keep this fire burning. Keep It's fire burning and forever. fire burning and burning. Keep this fire burning. Got to Africans, don't you turn back. Keep this fire burning. Africans, don't you turn back. Got to keep this fire burning. Africans, don't you turn back. Gotta keep this fire burning. Don't you turn back. Ụmụ ibe anyị ekene unu ndị ndozi ọdịnala. Nwanne unu nwoke nọ nso ekene unu na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo. Anyị nwawo ndị si na ka nna nna anyị ha si wee bi ndụ masịrị anyị. Anyị nwawo ndị nsọ ala Igbo. Anyị nwawo ndị nwe echi na a na-enwe echi enwe. N'ọbụ ka onye si wee dewe ute ka ọ ga-esi wee lahụ ụla. Ụmụ ibe enweghị ihe na-eme na mberede bụ akụkọ ifo. N'ọbụ ka onye si wee dewe ute ya ka ọ ga-esi wee dinara anị ihe ndị Igbo kwuru ekwu. Ọ maara ya akwa na mgbe mbụ ndị Igbo na-ekwu maka ọha mmiri. Ndị Igbo asịghịre mmeka maka ndị na-asụ oyibo. Ndị Igbo si onye na-aha mmiri, that means ọ na-ahazi ya, onye na-echange direction of element, energy benders. Ọ bụghị remeka ka magic ụmụazị. Anyị na-ekenego na-ekekere ụwa kene ndị ọkpụ na ndị egede. Anyị si udo dịrị ha ebe ọbụla ha nọ maka na ha nwa bụ ndị bidoro ọsọ anụ anyị na-agba maka na ọsọ rile. Onye gbara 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 onye ibe ya, onye gbara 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 onye ibe ya. Ihe mere nji wee were egwu nwanne anyị nwoke anụnwa bụ Eric Donaldson wee bido ihe a maka na asị na agụghe ụzọ agụghe ọnụ. Onye mere nji wee were egwu ahụ wee tinye wee bido ihe a na-eme. Esi African, don't you turn back, got to keep the fire burning. Ọ sị gị put more wood, gị tinye nkụ, ngị kwanye nkụ. The time of the benefit ndị be anyị give up. Africa has given up. Ndị isi ojii give go up because they cannot fight, they give up. He give go up. But ụna ama ha anyị ma na afụ ihe ga-eme echi because ihe a na-akpọ dibia bụ all those people na-eme ihe unu na watch na television today a na-akpọ weather forecast master of the forthcoming or forecast ka a na-akpọ ya. Anyị forecast go wee fụ ihe na-achọ imenụ. That's why we changing the weather. Ihe anyị na-echange the weather because na ya afụgo na Africa give go up. They have given up. Ndị isi ojii give go up totally because ha from the fire that na they cannot fight. But ị ga na akwụkwọ Chinua Achebe ọ sị gị turning and turning in the wedding guy. The falcon cannot fear the falconer. Things fall apart. The center cannot hold. Anarchy is ruled upon the world. WB yet the second coming. Ndị banye gives up at the early stage. You give up at the early stage. You cannot fight. But to these people dere akwụkwọ na UK a na-akpọ Julius Caesar. Ọkwọsị gị they have tied me in a stake that I cannot fight but fierce like I shall fight the cause.
they have tied me in a stake that I cannot fight, but fears like I shall fight the cause. Just na because of small ọkwa ka ebele ga-eje eje ọma ahịa, just because of small temptation you give up. Before just of small temptation, nna nwanne ị na-akwanye nkụ ahụ ị na-akwanye ebe ahụ, ị na-ahụ ka ọ na-agba tikịtịkịtịkịtị, ị na-anụ ya, itinye nkụ n'ọkụ ị na-anụ ka ọ na-agba kịtịkịtịkịtị. The fire is burning from the wood because o nwere hydrogen inside it. That means o nwere mmụọ. Anything ọbụla na-ere ọkụ nwere mmụọ n'ime ya. Ịkwanye ọkụ, osisi a na-agba ọkụ. No, isi enweghị pain, but because you little pain ka ị nwere, you solo away your identity because of obere ndị obere okwukwe. Just obere okwukwe ụmụ ibe. Mba, mana ndozi ọdịnala si no. We dada die. Anyị nwụọ, ọbahuru na nke a mmadụ dị ọwụ ndụ. Nke anyị dị ọwụ ndụ. Instead of you to give away your identity nwụọ, ogudo oge anya, iruo na be ndị mmụọ, you will meet them. They are there. Ha ga-emit gị ebe ahụ, they will see you. Ha ga agwọ gị ịba. Iruo ebe ahụ, ha agwọ gị ịba. They will teach you lesson that you can never forget in your life. Your next life, you gaghị forget me. Nwanne anaghị agbata ya n'ọsọ. There is no escape route. We have programmed to receive. Human being is programmed to receive. Ị naghị agbata ya n'ọsọ. Because the only option ị nwere bụ to make your way right. Edere m ụnụ ihe ebe a sị m ụnụ na if your foundation is wrong, nwanne, the building will be wrong. If the foundation is wrong, the building will be wrong. It's as simple as that. Because anyị amaghị anya chemistry. Chemistry bụ ihe nna nna anyị ha mere. Chemistry bụ ihe nna nna anyị ha mere. But we don't know chemistry. Nena anya ka m gwa unu something. Just aga m atụnye gị azụ. Ka m tụnye gị azụ. Ihe a ndị Igbo na-asị ịgọ mmụọ, ịgọ ọfọ, ịgọ ọjị. Sọsọ ịtọ a ka m edebe ya na ya. Ka m gwa unu ka nna nna gị si wee create nri a na-eri eri na. Ị mara ihe bụ ịgọ mmụọ, ka m were akpụ wee mere ụda example. Sọsọ akpụ ka m mejinye gị example. Ka m gwazie gị na before Abraham, Jesus was as they said. Nwanne iweta akpụ, ịbacha ya abacha. Ịbachasịa dị akpụ, iwepụtago mmụọ ya. Ijidego mmụọ ya, ime ihe ị ga-eme mmụọ ya ahụ. Ọfọ, ihe anyị ịbanye ya na mmiri, ịbanye gị na mmiri. Mgbe ahụ ịbanye ya na mmiri, ihe anyị na-afọ onugbo, ihe ahụ otu anyị si afọ onugbo, datị na afọ, ọbịa dee. Ọ dee ore, ọ separate onwe ya. Ịwa na ọjị, ịwa na ya. Mgbe ahụ separate ịwa na ya, ịbịazie yọọ ya ayọ ihe ụwa. Ịbịa yọọ ya ayọ. Ịgọ mmụọ, ịgọ ọfọ, ịgọ ọjị, ihe ụwa. Ịbịa yọsịa ya, ịbịa rọọ ya arọ. Mgbe ahụ ị na-esi akpụ ahụ esi, ifu na akpụ ahụ bịazi bịa rọọ arọ. Ọ rọọ na. Ịrọsịa ya, ịbịa bupụ ya. Wetezie ihe a na-akpọ ofe, isi ofe, ihe a na-akpọ ibu mmiri. Ibu mmiri bụ ofe, ofe ga-ebu ya ebufe ya. Nwanne ọwụ na ị mara this chemical process of life, the mind and every element will the same thing. All this alchemical mind ka nna gị si wee discover nri ya na-eri eri. Because ịgọ mmụọ ahụ, data akpụ ahụ iji ibechapụ ha na okpokoro ahụ, imi ha na-acha ọcha wụzi mmụọ ya. Ibidozie treat wezie ya until ruo mgbe ị ga-eri eri. The same thing emere n'ọka. The same thing ka anyị mere n'ọka, iweta ọka anyị kpụchasị ahụ ya. Ịbịa were ya banye na mmiri, ọrịa ịkwụọ ya. Ọkwụsịa ya eyọọ ya. Iyọsịa ya ewepụta dị akamụ. Igosiri akamụ mee. That's why eji eji akamụ na beans. The same thing ime na beans ka ime na akamụ. Ebe ahụ ị ga-ebutezie ofe ahụ. Ofe ahụ ị ga-eji erizi nri ahụ ibutezie ibu mmiri. Ebe ahụ emere ibu mmiri, iwetezie akamụ wee replace ya ibu mmiri wee taa dị akara iji beans wee mee. This is how your ancestors created. But those things for you. Ọwụ ịgọ mmụọ, ha na-agọ mmụọ, jide ha ka egbuo ndị ọgọ mmụọ. Mana this thing will practical science ka a na-agwa gị maka ya. But ha koduru ya in a language that ndị nkịta agaghị aghọta ya. Ihe m na-reveal ihe a today because ndị be anyị ana that nwanne this thing you don't say it in public. Yeah, just people who ndị ruru oge ka na-enye this information ha were ebe ahụ. Because m na-enye ya ebe enweghị uru oge abara ndị a, ndị adịghị ready.
ọwụ ndị bara ihe ahụ ihe a na-eme na nzuzo. Ndị bara uru chọrọ ịpụ ndụ ka a na-enye ihe ha ewere bara onwe ha uru, but we are forced to give it to our people because anyị afụgo na ndị give go up already. Ọ dị ka onye atụrụ ya gbafuru agbafu gbasasị ya, ọmasị nke ọ ya ejide ọ nke a ka ọ ya ebu ụzọ jide ka ọ nke a ka ọ ya ebu ụzọ jide ka ọ nke a ka ọ ya ebu ụzọ jide. Atụrụ mere mgbasasị. Onweghị onye n'ime anyị nwere ike discover m nni because you don't know the practical chemical chemist. ịmara ya because ọwụ na ịmara ya ị ga-arụ nwu your mind a na-arụ ya arụ. Otu esi arụ moto ka esi arụ obi, otu esi arụ moto ka esi arụ obi. Nwanne, moto na-asụ asụ ọ bụrụ na itinye ihe na gia o nwere ebe ọ na-aga. Moto na-asụ asụ itinye ihe na gia, nwanne, moto enweghị ebe ọ na-eje. Ọ gia aha ka a na-akpọ ọfọ because you press here the clutch, that wheel is separate from that disc plate, then o wee nwee ike ịbanye na gia. Gia aha onye nwa ogu onye aka gị aka ahụ ị na-afụ na because ọ dị 5 ị na-anya mkpụrụ aka gị dị 5, gia 5 ka ọ na-adị, ọ karịghị 5. Aka gị ahụ gia datị trọtụrụ ahụ ị na-apị bụ ogwu, onye nwa ogwu onye ka ị na-apị apị. So all these things ka eji wee develop this science. Without this thing, because ịmaha ihe we ogu, ịmaha ihe we ọfọ, how can you build a car? Kedu ka ị ga-esi arụnwu moto? Ịmaha ihe wu gearbox. How can you build a car? Gwanụ m, adị m ajụ gwa m. Ịmaha na gearbox a na-ekwu okwu ya because nwanne ọwụ na ịmara ihe wu gia, ịma na gia dị 5 ọ surprise na mkpụrụ aka gị dị 5. Nna gị esi gị kwụba aka gị ọtọ because ọ bụrụ na ịkwụba ha aka gị ọtọ ị press the clutch ọ gaghị abanwu na gia. Ọ bụrụ na ọ baha na gia moto gị ọ ga-add speed. Ọ bụrụ na ọ baha na gia moto gị add speed. Ọ bụrụ na ị press ya throttle ogu, ị press ya ogu o jekpope the carburetor, ikuku abata n'ime the engine, add ya the speed. So ihe ọbụla nwere ihe ọ na-arụ. Ogu na-arụ nke ya, ọfọ na-arụ nke ya because ọfọ because ọfọ balance ya ka na-akpọ clutch. I clutch ya ọjị iji n'aka ọ ya bụ datin iji ebe ahụ ọ sị gị kwụba aka gị ọtọ, ị ga-eji breki. Ọjị ọkwa ịwa ọjị na iji breki ọwụ disentịrị ka ọwụ disentịrị. Ịwa ọjị kwue n'oyibo breki bụ gịnị wụ breki? Ụmụ ibe achọrọ m ịma gịnị wụ breki n'oyibo? Ọ bụghị ịwa ọjị. Iji breki ọ bụghị awụ ịwa ọjị. Mana uche anyị erughị that side. Ịghọtago? So ihe a na-agwụ na ihe ahụ na if you like you go and practice, ị gaghị emenwe ịmaghị ihe na-akọ ihe. Ọ na-efe ga-efe na ntị na-asị nna ihe onye na-ekwu bụ eziokwu, but practically ị gaghị ama eme. That's one jigara a na-arụ ya arụ. A na-arụ the mind arụ otu esi arụ moto. Ị na-anya moto mana ị maghị anya mekaniki, mana ị nwere moto gị mebi gaa na mekaniki. Mana ihe na-agwa gị ihe ahụ now, if you know these things now, ị ga-ewu na ị ga-arụ nwa obi gị, ị ga-arụ nwa moto because ọ bụ your mind bụ that engine moto ahụ ị na-afụ. Obi bụ engine moto, then clutch ahụ ị na-ene anya bụ dị ọfọ, throttle ị na-ene anya bụ dị ogu, breki ị na-ene anya bụ dị ọjị, gia ị na-ene anya bụ aka ịkwụba ọtọ. So mana ọ bụrụ na ị mara distance nwanne, kedu ka ị ga-esi arụnwu moto? Gearbox dị n'igbo ukwu, gearbox moto dị n'igbo ukwu. I saw it with my eyes. I said yes na those things all these artifacts gearbox na dia. Mana ndị mmadụ ọsọ ndị mmadụ ma na ihe ahụ gearbox, mana ndị nkịtị ama ha na gearbox. You got that? Gearbox na ebe ahụ. Ihe niile unu na-akwụ ihe ahụ mind science ka esi all mind science ka replicate to this physical science or work or out. Because all no work na the mind. No matter how the mind work, then all those things ga work because mind anaghị asị asị. Nature don't lie. Nature anaghị asị asị. Never. Once ọnwụ na nature ahụ ebe ha na replicate that in nature does, nwanne it will respond the same way.
ọ ga-respond exactly the same way nature respond. isi na asị try ya. That is why moto ji agba, that is why train ji agba, that is why plane ji agba, because ihe ahụ simple mind science. Ọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. That is why nju egwu na ụmụnne ọ ka mma na iji n'oge onweghị ebe ị na-eje. Go and begin to build your house, which is your mind. Begin to build. Nwanne, you are not going anywhere. Agwara nga agwana mmadụ anọkwa m ebe a ka na ọ nwere ike ịgafe 20 years na ichekwa na 5 years 20 years will pass you life in your eye. You na-emekwa the same thing. Ọ dịghị ka egwuregwu. But agwara nga agwa, I told you. Ichi ịrụ ụlọ ị na-awa foundation, ịwasịa foundation ido block, idosia block ibido rụsị ụlọ, ịrụsị ụlọ ịbịa rụwa kitchen, rụọ toilet, rụọ palọ, rụọ passage, ebe ị ga-ebi ebi. Don't you know that your mind need the same thing? Nwanne, human being need the program to run. That is why ndị mmadụ na complain na Africa adịghị mma. Nwanne, enweghị surprise n'ebe ahụ. Computer without program is not working. Any computer without program can never work. It's as simple as ABCD. Enweghị ebe unu na-eje. Ihe ọ sọrọ gị, anything you like you do. I don't care. Mana the only thing ga-agwa gị now, I will tell you the truth. The truth can only set you free with your heart, with your mind, with your children, with your unborn children, with you yourself. Because you don't have a program in your mind. Every mind is like a computer. Computer can never ever work without a program. It's impossible. That is why they call TV program, radio program, computer program. It's a program. You must run under a program. If not, you gaghị agụ one. Ị na-agụ one because one, ABCD is a program. 1 2 3 4 is a program. Ọkwa somebody nyere the program. So without, okay, ị na-eme if for example I say philosophy, ị gaa na dictionary je chọba ya. Ịma ha na program bụ that thing. Ọwụ na ị naghị run under certain program, how can you go and look for something in Google and look for a meaning? Because it's a program. That is why you also gwa bekee, he will not listen to you because o nwere a program already running in their system. Kedu ihe ọ na-echenjiri? Ke ihe ọ ga-echenjiri? Because ọ ga-conflict ha or his own mind. That is why ọ naghị ihe na-akọ anaghị abaya ntị. Ihe ọ sọrọ gwa bekee ọ chọọ dị mma because there is a program running in his or her own mind. O nwere ike dị ya ka eziokwu ị na-ekwu bọtụ. Nwanne, the devil I know is better than the angel I don't know. Devil I know is better than the angel I don't know. So ụmụ ibe, a program dị very very important. Ihe mere Africa ji daa today, our children has no program running in their system. It's as simple as that. That is why je bigara aka nna nwanne enweghị ike trust 95% of ndị Africa gaghị trust ha because their mind is unstable. Gịnị akwụwo tata echi o meghara ihe ọzọ. Onye gịnị akwụchara okwu taa ichere gị na mmadụ ka ejide nkịta ejighị ọbụ ichere gị na mmadụ echi ịhụ ya ka ọ na-eme ihe ọzọ isi agwa nna oti agha. Ị nwere ike ịkpọ ya sef onye ha ebu the phone. Ị nwere ike ịkpọ ya ọ gaghị ebu igwe your best friend o. Because of what? Onweghị program, onweghị ebe o si eti. Her mind onweghị decision of his or her own, onweghị own decision. Ọ na-live in fear because o nwere program. Ị nwere program, ị nwere ụjọ. Onye nwere program enweghị ụjọ because you have a program. Onye bụ ụgbọ mmiri nwere steering. Ebili mmiri abụ maka ya. Ebili mmiri si ebe a, oti isi ebe a. Ebili mmiri si ebe a, oti isi ebe a. Because o nwere ụda. That is why ndị Igbo ji wee rụsịa ihe niile rụnyere ụlọ afa wee baa ya n'afa mmadụ si na afa ya bụ ụlọ amaghị ihe ndị a ji wee mee datin si na ihe a bụ afa. Ndị nkịtị ewerezi eribe ụmụnne ha corrupt every goddamn information given to them, then corrupted it because of material money. Because of material. Ị ga-afụ mmadụ ọsị ya ahụ dọkịta iru ebe aha ndị mmadụ a na-anwụ ka ijiji. Nwanne, kedu ebe ị bụ dọkịta nke ị na-eme ndị mmadụ na-anwụ osisi just like that? Think ya si ya bụ dibịa ojojo bute dogoyaro obunye ụmụ mmadụ a na-aṅụ onwuchi ọnwụ a na-akọtu.
nwanne enweghị program running inside you. There is a program. Dibia nọ within the program, osu nọ within the program, ohu nọ within the program, ume nọ within the program, agwụ nọ within the program, arụsị nọ within the program. The question issue is, what are these things? What do they represent within the program? Ọ bụghị ajọ ọsọ a na-atụgharị ụjọ na-enweghị isi. Ụjọ of what? Onye a gwara na Jizọs na osumini na disenti na ọ ga-ekwe. Onye a gwara na Moses Jizọs osumini disenti na ọ ga-ekwe, ọ gaghị ekwe, because of the person is running under empty computer, because of nweghị program. Inweghị program na run n'ime. That's why ị maghazi nke ị ga-eso eso isi ebe a ya akọrọsi ebe a onwezi onye ma nke ọ na-eso eso, because nwanne nature abhors a vacuum. Nature abhors a vacuum. It's as simple as that. Until ụmụ ibe aghọta ya, ụmụ ibe aghọta ya, ụmụ ibe na-agwa unu nke bụ eziokwu. The Igbo institution, Igbo heritage is the best among equals. Nobody can stand it. What you see as Kabbalah today is Igbo cosmos. Igbo or Igbo nwere what you know as Kabbalah, the origin of Jewish Torah or Kabbalah. Ọ bụ Igbo dere Kabbalah. Ọ bụ that engine boss ka m na-agwa ya, that gear boss. Ọ bụ gear boss bụ Kabbalah anyị na-afụ. Ọ bụ the gear boss. Ọ bụ Igbo rụrụ ya. Ọ ya ka na-akpọ obi. Obi ahụ ndị Igbo rụrụ ya bụ direct Kabbalah ụrụ na-afụ. So, but these things due to na because this program normally o kwesịrị ịbụ program na run inside you. So today ị gaghị na-achọ moto ị ga-arụ ma machine ma ihe. Ị kwesịrị ị na-arụ ya because ọ program na run n'ime gị. Because ihe mmadụ nwere ka ọ na-enye. What nwa bekee is doing is program they have inside their mind is what they do. If you don't have a program of computer in your brain, how can you be computer? If that's why ndị na-akọtu ị na-akpọ nwa bekee nke a nsị nwa bekee asịghị gị nwanne, if nwa bekee don't have computer in their brain, they cannot build it. If China don't have this thing on their brain, they cannot build it, because their brain is advanced enough. Look at China, look at everybody, because their program running inside their system. If they give you that the same book, you can't hear anything, because now your system is not running. The same book a na-agụ na akwụkwọ ahụ a na-agụ na Africa, all the same akwụkwọ ahụ ka nwa bekee na-agụ n'ala bekee. Ebe ha ka m the same akwụkwọ ahụ anyị ji ka ha ji, kama ihe mere bụ na the program running into their system is the same thing. All matched with the book. Your system are matched with the book. So for you, igosi ya dị akwụkwọ ị gaghị aghọta ya. Ọ na-agbaghara. Igosi ya dị akwụkwọ ọ na-emeghe ele. Igosi ya dị akwụkwọ ọ na-emeghe ele because ịghọta ihe ndị a dere n'ime ihe a nwanne. Ya ihe ndị a na-akọdo ihe akọrọgbaga agbaga akọrọgbada agbada. Asị gị m equals to W Newton ji wee sị ya Einstein ji wee sị ya onye nke nwa ji wee sị ya. But ọwụ na program a na-arọn n'ime gị ịnụ ha na Newton ji wee sị ya ịmarago na Newton asịgo, Einstein sị ịmago na Einstein asịgo, Pythagoras sị ịmara Pythagoras asịgo. Mana nke a all those things na-efe ga-efe na ntị. Ịnụzie ka ekwere ike akwụzie ka ekwere ike si wee kwuo Amadioha ịmaghị isi n'ọhịa si gịnị Amadioha hey arụ eme ndị ebutere ma ọgwụ n'ụlọ osi arụsị asị ya o tie gịnị ndị arụsị butere anyị arụsị ga-akwụsị ihe ọjọọ, arụsị ga-eme nka. Onye na-ekwu ihe a isi akwụba aka ya ọtọ sị mba, kedu ka ihe ọjọọ ga-esi ana? Ị chọrọ ọtọmatik arụsị nwanne kwụba aka gị ọtọ mba, mana ị chọrọ ọtọmatik arụsị ka ọ ga-akwụsịrị gị ihe ọjọọ. Ọ ga-ebuzo ogbugo nwana. Ọnwụ na etinye dị arụsị ga ogbugbe mmadụ oburuzo gbuo gị maka na ịdị ha ọcha. Yes na simple as ABCD. Mmadụ nọkọta ọsị ga-ebute arụsị ka edosa na ya dị na ọ ga na-edo ndị mmadụ, ọ ga na-enye ozu ochi ojide. Isi onye aha na-eme ihe a nsogbu adịghị, kwụba aka gị ọtọ ọjụ. Ije pụtazie dị arụsị si ya arụsị ya na-arụ ya ka ọ na-egbu mmadụ, o buru ụzọ gbuo n'onye aha na-ekwu ya na. That is why, because ya program ọnwụ na program aha na-ekwu, because arụsị bụ sociology.
All na this program is running inside you, ị gaghị ezu ochi, ị gaghị ezu dị ochi, ịghọtago, because the arụsị is running inside you as a program. So mgbe ọbụla ị chọrọ izu ochi, ọgwa gị n'ime gị ma na ezukwene, ọ dịkwa ha mma, ala Igbo sọkwara ya nsọ, isi ebe ha pụta, ịghọtago. My brother Asheru, we have programs, English programs weekend. We have English programs. Asheru Black. This is Igbo heritage. Igbo heritage is African heritage. It's what we know as life we live. It's a program running inside us. Most of people outside Africa and the Caribbean and America, most of them, 90% of them were Igbo blood. They have Igbo blood. But the only thing is that Western colonization came to Africa and divided everything, you know, we begin to fight each other. So, but today, some days, we have our indigenous languages we used to preach to our people, because nothing like language, only language can penetrate people's mind. So that is the case. So weekend, we used to have general in English. So we tell our people, those who don't understand the language as well, so that they should understand. And you know, there are some of our people who don't understand even English very well. Even me, I'm just forcing myself to give out the information in English. I don't even know how to speak very well, very good English. But Igbo, yes, of course. Anamasu Igbo, ofuma. So I will like our people, black people, anywhere they are, to understand this Igbo cosmology, because Kabbalah is based on Igbo cosmology. The English Bible is based on Igbo cosmology. The Egypt is based on Igbo cosmology. So there is no how you can, unless you are grounded in it, unless you are one of the rabbis who know about Kabbalah. Even even all the rabbis know about Kabbalah. Not even 90% of rabbis know about Kabbalah. Most of them don't know. It's like most of the pastors don't know about Bible. This Egyptian book of the dead, only Igbo man can tell you what is in that book. An Igbo adept, not every Igbo man. Igbo man who understand Igbo cosmology know what is in that book, know what is in Bible, in Kabbalah, in Quran. Quran is Igbo Aro. Igbo Aro, that's why they wear veil. That's why they wear veil is Isiala. Oya Biriji. So now, for you to understand this thing, you must understand it. Ntoala, Christianity is in Ntoala. Judaism is in Soala. So all those things are Igbo cosmology, but you must understand them to be able to decode them. And the only way this energy can go inside you is a process. You don't just build a car and car begin to drive. No. Car must have fuel, must have oil, must have carburetor, must have every pieces of the parts of the engine. You must put all of them together accordingly before the engine will begin to start. Then you go and bring the gearbox and put inside the propeller between the tire and the engine, so that you can control the velocity of the vehicle. This is the mind, and this is replicated in physical life. It's as simple as ABCD. And this is the cosmology of Igbo. Chemists will build, meteorological will build, cosmology we build, astrology we build, geometry we build, numerology we have it. We own numerology, then use to write Bible. We own it. Geography we build. All these things we have them in Igbo names, not in English, not in French, but in Igbo language. So how can Africa have these things and then we go to Arabia and start looking for algebra? Go to English, start looking for mathematics. Where we have mathematics in Igbo language. We have them. Yes. After we study the Western part of it, the program running inside us begin to have problem. It's like when you have computer, XP computer, you go and put a program of Windows Vista in XP. You know this XP, the RAM, memory RAM in this computer cannot stand Windows Vista. Do you know that? Do you know that memory RAM in XP is not well developed to handle Windows Vista?
So that is the game. You are running under a different system and you go and take another program to put inside the system, then the computer crash. That is why you're running up and down today. Your computer crash, you go one. Your computer crash, you go or crash na crash. You might need reformat. You need a reformat, whether America, whether Senegal, whether Angola, whether South Africa, whether Yoruba, whether Benin, whether Hausa, whether Caribbean. What you need is a reformat, because the computer a crash go, it's been crashed. That's why you are holding hand. You are just looking for only easy. You know, blind man, just blind man, just moving, touching. What is this? What is that? What is that? It's as simple as ABCD. Truth is bitter, but only truth can set you free, because truth is hidden. Enwere something adere na Bible. Ha sị na Jizọs amụrụ ya, ha wee buru eti na basket send ya n'Egypt maka Herod chọrọ igbu ya. Herod wanted to kill him, so them put him in a basket. Do you believe that this thing is real? Ichere ihe a bụ eziokwu? This is allegory of truth. Truth is veil. You have to see what is inside. Who wear the cloth? Not about the cloth. You have to see the cloth. Somebody who wear the cloth. That is because truth is scared. You don't know that Chukwu na told you. God is scared. He's scared. God is scared of his own shadow. That's why he selects body. God selects body. Select body before you, because his knowledge is creative energy. It's creative energy. It doesn't go. Some people, you have this energy, they will use it for evil. That is why it never is hidden, because this is a spirit. It's a speed. It's vibration. It's a speed. All that energy no need, maybe the level of speed. That is a change the gear. Put gear 1, put gear 2. If you want to climb mountain, you use gear 1. You don't use gear 4 to climb mountain. If you want to speed, you put gear 5. But in one accident, that's gear 5. In one accident, isi onweghị power mana ọ na-agba aja ọsọ. Onweghị power mana ọ na-agba aja ọsọ. Ọ ya mkpịsị aka anyị fụrụ ebe a. Den ichi iri ugwu ọ isi aka ọ nwere power mana ọ naghị agbanwe ọsọ. You got to go ụmụ ibe. So the mind need mathematics. The mind need geometry to build. There is nothing hidden under the sun. Mana a ga-asa gị arụ. You need to be washed. That is what you were saying, Christ, to crystallize. You need ịsa arụ nwanne iruru unyu. You need ịsa gị ezigbo arụ. Wash you. Begin to, after washing you, gị na ndị be anyị ga-ekwusi okwu today. Ọ dị ka ezi ịkpọpụta ezi na mmiri ruru nsasịa ya ahụ, next thing ọgakwa na mmiri back. Because all we ezi ma, the program running under ezi is mmiri ruru unyu. Ezi is used to mmiri ruru unyu. Ịsasịa ya arụpụta, ezi will go back to mmiri ruru unyu back. Nkịta niile na-eri nsị, mana nkerisia nsị buru n'ọnụ agbasara nkịta na-eri nsị. So ụmụ ibe, first of all, asasịa gị arụ efeed gị information. There is information. There is a program. Ọwụ na reformat chaa gị etinyezie gị program ịpụọ ndụ. Ị na-ekwuzi okwu mmadụ asị otu aka ndị mmadụ ọgụgọdị mmụọ sef otu aka ọ ga-esi anọ nene gị si ọ na-asị ọgwa nwa m because ị ga-wee change man. You got to go. This thing ka ha kọpịrịrị personify ya na one man for Jesus Christ who na-eburu n'efe. Ihe a bụ ihe anyị na-emere everybody. We did it to every single one of our society person so that ka anyị gara enwe ihe ọjọọ n'obodo anyị. That is why we don't have police, we don't have army, because everybody is Christ. We crystallize every single body. We crystallize even atụrụ nkịta bi na village anyị is being washed. Even ewu, that's why ndị Igbo ji wee sị ewu na-anaghị ata ji sobe ewu na-ata ji obido taba ji. That means ewu is being educated. Even ewu is educated in the ancient Igbo society. All ndị Igbo mụtara iji nkịta achụ nta.
nkịta azụ ha azụ ọ ga-achụ nta? Nkịta azụ ha azụ ọ ga-achụ nta? Biko nụ, bifo kịta na ọ na-emezi aga na airport etinye nkịta. Kedu ndị gosiri ha na a na-eji nkịta wee na-achụ anụmanụ? Kedu onye gwara ha? Who told them that? Kedu ndị na-eji nkịta achụ anụmanụ? Kịta today na awụzi because na nwanne onye kpara nkụ ahụhụ si ngwere bịara ọrịrị. Onye kpara nkụ ahụhụ si ngwere bịara ọrịrị. Anyị emego megide n'igwe na ala. Nna akwụnụ nke bụ eziokwu. Anyị emehie ego megide n'igwe na ala. Ịghọtago? Onye ka a na-ekwu na-asị ịgọọ mmụọ, ịgọọ ọfọ, ịgọọ ọjị. Ọ na-ama ihe wụ nzu. Ọ na-ama ihe ọkwa ọjị. Ọ na-ama ihe ọkwa nzu. Ọ na-ama ihe obi. All those things are just symbolism that replicate natural law, natural force. Nna gị nwechara ihe a niile. Ọ dị gị surprise na ha nwere this thing and this thing become technology of today. What they did to their mind is replicated to technology and ọ na-arụ ọrụ. Ọnwụ na-eji rụọ technology ọ na-arụ ọrụ, that means ọ na-arụ ọrụ na mind. If not, why did you believe in Jesus Christ if I'm lying? Unu ama na ihe act of no science. Do you know that Jesus Christ is science? Do you know that God is science? So if these things work in your mind, this thing capture your mind, that means it's real. All science. That is why you fell to it, because all psychology, they know it. Ndị na-agbara afa bụ dibịa. Ndị na-agbara afa bụ dibịa. Ị gaghị fight, all physical fight. All kwa ibido kweta ọlekwe dị eriri. The only way for you to escape this nonsense will lose the rope. Ịkpọrọ ebe ị sara ahụ, ije chiri kwata wọrọ gị. Ị nweghị ike confront your image. It's impossible. Because what you will fight is your image being created inside your mind to fight you. That is a game. Oh, game ka ọ bụ is a game. It's a game. But unu aghọta ha na game ka ọ bụ. Life is a game. So this game is being played in your brain. Ichekwa na outside ka the game na-akụ. Game abụrụ ya. Ọ bụghị outside. It's the game is the game of the mind. All game of the mind. It's a program game. That is why if anyị na-ebigharị aka today nwe ihe anyị dị nwe ya nwere ike imenwu. Our highest enemy now is within our house. How can your highest enemy be within your house? The highest enemy nwere today is within your house. Because onye nọ mmadụ nso na-anụ isi eze. Onye nọ mmadụ nso na-anụ isi eze. The highest enemy nwere today ọ nọ na ya adịghị, ọ nọ outside. Nyen one country, kedu that country na-akpọ Nigeria. Kedu onye nọ ebe ahụ na nya na ibie nọ n'udo? Every people nọ ebe ahụ, ha niile Yoruba asị ya, Benin asị ya, Hausa asị ya, Ejo asị ya, otu aka ha si asị ha niile onwe ha na-asị ha ebe ahụ. And ihe ahụ just enwere ike ọrụ Holland na Germany. Ije na Germany, border between Switzerland and Germany, gaghị ama na border dị ebe ahụ. Ị nwere ike ị na-aṅụ mmanya na border na Switzerland. Onye nke na-aṅụ mmanya na the other bar, ọ nọ Germany na-aṅụ mmanya, ngwa na-aṅụ mmanya na Swiss. But ị maghị na Swiss onye na Germany, don't know. The same thing with Holland, the same thing with Spain and France or Portugal or ka ihe na-akpọ ya Andorra. Ka ihe nke anyị why our case nke anyị ji wee dị iche. Je njikwa gị na the program is the problem. Ị na-achọ ịgwa m na ọ bụrụ na ndị Hausa na ndị Igbo ndị nsọ ala na ha ga na-azụ anị. Ị na-achọ ịgwa m na ọ bụrụ na onye Hausa bụ onye nsọ ala na ọ ga na-azụ anị. Ọhị na-achọ ịgwa m ọ ga-abịa na village na Enugu gbusie ndị mmadụ ọ na onye nsọ ala. Eziokwu ọ gaghị eme ya because all the same program na run n'ime gị, because all program na-achị. Ọ bụrụ ọ ga-esi na agba system na agba system bụ the program. Ọ bụrụ ọ ga-esi na agba system na agba mgbe ha anyị na-agba bọọlụ ndị mmadụ amaghị ihe a na-agụrụ dị egwu. Ada ọ bụrụ ọ ga-esi na agba system na agba, ọ bụrụ ọ ga-esi na agba system na agba because ọ bụrụ the body na agba no system na agba. All system pattern unu ji tactics unu ji bịa, all tactics unu ji bịa na agba. So get the tactics of a program or window vista
ka XP ka Apple ka windo na-arụ ọrụ n'ime gị ọ ihe a na-ekwu maka ya. Nwa bekee dị busy na brush ụmụ ha every day by day na-ewere the best of the best of the best of the best. Look at the Jewish nke ụnyaahụ kwa ha bidokwana best of the best of the best. Tomorrow now anyị ga-anazi Canada si a na anyị bụ ndị Canada. Nwanne the only way because sometimes nwanne mmadụ ịhapụ ihe o ji n'aka ịnapụ nwatakịrị ihe o ji n'aka nye ihe ọzọ ọ ga-ebe akwa. Ịnapụ nwatakịrị ihe o ji n'aka nye ọzọ ọ ga-ebe akwa. That's why I warn them mgbe ha na-eti Christianity asị ọsị ha nsị a nwanne ị ga-ebunwu because ịnapụ ndị ihe ha ji ịnapụ ha ihe ha ji inye ha ọzọ ijekwa aka gọrọ mbọ ọkwa ha anapụ n'ahịa ọgwụgwụ ebe ha nara ọgwụgwụ ebe ha nara iji napụ nwatakịrị ihe o ji enwe ihe nyere ya. Onye kpara nkwa ahụ si ngwere bere ọrịrị agwara m ụnụ ebuzina complain abịa na my wall because mma na distance ụjọzụ okwu ụmụachi nwanne abụsị gbaa gị ịmụrụ akọ ihe ndị Igbo kwuru onye abụsị gbara ọmụrụ akọ mana nke anyị abụsị gbara ya ịchọba akpị ka ọ gbakwuo anyị. Onye abụsị gbara ọchọbazi akpị abụsị gbara gị ịhapụ aṅụ chọba akpị ịmana akpị dị poisonous ịmana akpị dị poisonous. Agbụsị na akpị ibi na aṅụ gbaa gị ọ dị beta na aṅụ gbara gị da na akpị gbaa gị o nwere ike igbu akpị na-egbu mmadụ ọkwa ụnụ ma nwere ike ọ bụrụ na ikeghị mgbe ha na-eme ụgbọ agha ikechie ya ihe ọ bụrụ na ikechi ya ihe o ruo gị n'obi ịnwụrụ or stop your heartbeat all poison ihe poison na-eme bụ to short to contaminate the blood because all blood na-eme ka obi na-apọmpụ o weaken the blood agaghị enwezi power to hit the motor that is obi ahụ ọ gaghị enwezi power to pump it. Obi ahụ ndị obi fail ha na the whole body fail go all ihe poison na-eme poison na-aga contaminate the blood temperature so the blood temperature the heart change the system heart change her system the whole organ in your body begin to reduce power from that place onye ahụ anwụrụ all ihe poison ọbụla na-eme ma agwọ ma akpị ma nke akọrọ akọ ma nke akọghị akọ. This is how poison work. So na mind ọ na-emekwa na mind ọwụ na ndị mmadụ plan hụ na rụcha program a na-arụ ya arụ otu esi arụ virus arụsị ya attack ya kọmputa arụsị ya program for brain send ya out ime ha anya absorb ọ crack ya the system nọ n'ime gị na-arụ ọrụ crack ya ọ crack ha anya mmadụ na-agwazi gị ike ị ga-ebido from doubt. Virus na-ebido from doubt all that thing nọ n'ime gị bụ ezigbo ya o je crack ya ọ crack ha anya ịgọzie a doubtful person. So nke ha na-elesizi gị asị ọgwụ because ọ dị materialistic ịgotago that real one ji gị ndụ arụzie something on limbo because virus ọ ka virus ya arụ ọrụ virus bịa na kọmputa gị na-ega ha m n'ọnụ virus bịa na kọmputa gị ozo ji nnọọ nwayọ na study the program how they work ọkwa the same way virus si aba n'ahụ mmadụ orukwu ebe ahụ ozo na-eche na monitor your program monitorcha ya ojizie wire nọ fuse with them then gbuzie the other one nọchie. That is why nwa bekee bịara for colonialism enweghị ha wepụrụ ha bụ ụzọ become part of you werezie that your own wee mee their own change gasịa the more all those things ga-eme ka ị bụrụ onye ebe ahụ ịbụ ha wepụ ya ọsọ ihe ha wepụrụ from your mind ọkwa physical or mind from inside your mind ha remove all those things. All that thing mere gị today you change afa gị all that thing mere gị today nweghị ike believe na anything ọ bụla ị na-eme all that thing mere gị today you wesi n'isi outside wee bịa a single program removed from your brain all a program removed from your brain because all that thing represent gị as a human being. Ndị ahụ psychologists they know more than you ha ma ihe karịa gị they are psychologists ha ma mental alchemy ha ma about mind work so ha maka ihe ha si arụ ọrụ ha need ha egbe they don't need God to fight you ha ma ihe ha ga-eme they will remove you from your land uproot you from that place. So na-echekwa mbọsị nwa bekee ya eburu egbe si n'ile obi Afrịka bịa n'ọgụ onye a na-egbu onwe ya oge ha anaghị eme
just a program. Because TV na watch ya watch, that your digital TV now 99.9 western movie ka na-echo. Ma Disney Channel all this ndị nwechara digital na Nigeria, digital DSTV, ke program a na-eme dị ọwụ na ọ bụ Black Magic, ọ bụrụ nkewa 99.9% of that program in those DSTV wụ western culture. Ha ka eke esi agbazi m ihe afụ nwatakịrị nọ na be anyị ọ na-asụ oyibo ka Eliza o jebekwa airport ọkwa na that television, that Disney TV, all Disney TV ahụ ka nwatakịrị a na watch wee na-asụ ụdị oyibo ahụ ọ na-asụ. Imagine mpe ya ga-asị nna ihe nwa m na-asụ n'oyibo ọmaha na nwa ya alaala, ọmaha na nwa ya alaala ọ sị na nwa ya na-asụ n'oyibo chai ọ dị proud na nwa ya na-asụ oyibo ka ndị Eliza. Ọmaha na ọdịna bụ ihe ahụ before ọmara ihe na-emenụ nwatakịrị echenji afa ya from Okonkwo to Michael ọsịa mba Evelyn Johnson o chenji afa ya to Evelyn Johnson. Mpa ya chekwe n'ọwụ guy, mpa ya che n'ọwụ guy ọmaha na inferiority complex na-enweghị ekwesịghị ime na-asụ oyibo na-asụ Okonkwo. Why? Ekwesịghị ime isi oyibo na-asụ Okonkwo na-asụ oyibo ọfụma otu oyibo m dị fluently n'ọnụ. Ekwesịghị ime na-aza Johnson, ekwesịrị ime na-aza Harry Berry, ekwesịrị ime na-aza Nneka Okonkwo. Mbanụ papa wanyị ji bakwanụ m ụdị afa Nneka Okonkwo mba ihe abụrụ afa. Oh, Harry Berry, yes, Harry Berry, Evelyn Johnson, how are you? Fine, ụdị ya ka ọ chọrọ. Ọ bụ ihe mere nwatakịrị na nwatakịrị, ọ nga mere ya na nwatakịrị because mgbe amadi na-ezu ochi na nwata, mmanya na-agba ya ọgụ nwa, o ruzie mgbe amadi toro were egbe zugbo ochi, ejide ha amadi tinye na n'ukwu drọn ka agbagbuo ya. Amadi akpọ mmanya abịa osi amadi mmanya si amadi si mmanya na mgbe ọ na-ezu ochi ka bịa ka ọgwa ya mmanya bịa ọ tabiri ya ntị. Ajụọ ya wee tabiri mmanya ntị, ọ sị na mgbe ọ na-ezu ochi na nwata mmanya ekwe ha asị ya kwụsị n'ochi adịghị mma, mmanya na-agbachitere ya. Today no the price of mmanya bụ ihe ọ na-achọ ipe, so mmanya ga-eso ya ọtabiri ya ntị. Kịta now adị na nwata asị mụnụ kpọta ya hie, ndozi ọdịnala will give them the best program, the best. This program a na-enye ahụhụ maka ndị okenye, ndị okenye ahụ nwanne ụbụrụ ndị akpọchigo, ụbụrụ ndị okenye kpọchiri akpọchi. Sọsọ ndị 5% will be saved in this generation. Na-ekwu na chere egwuregwu only 5%. Isi na-asị gị na nwanne gị mee something emotional, ọ ga-ebitere gị. Gị na nwanne gị mee something emotional, he will betray you. Isi na-asị try ya. Gị na ya mee something emotional, he will betray you or she will betray you. That is why enweghị patriotism in Africa. There is nothing like patriotism. Ihe anyị na-efere ebe a na-enugharị bụ nnọọ personal interest. All personal interest. Ịjụkwa ndị a na-ekwu okwu a today now na-asị na ya na-emegbu ha emegbu. This person na-ekwubeghị tax first time in his life. More than 90% of them are na-ekwu ndị nọ na west because ndị nọ na west or because of na that government ji ha n'ọrụ. That's all na-ekwu tax na west tụọghị nga. Ndị nọ be anyị, none of them have ever paid tax in their life and they want benefit. Benefit of what? Benefit of what? Kedu ihe contribute to goro as a human being into this life? Ịchọrọ dignity. What have you done for dignity? Kedu ihe megoro nature for life? Nwebeghị ihe mere. Not even your own mind you can sacrifice. Mmadụ juo phone na akụgbuo ya ọnwụ gbọọ ya ọkụ maka na o zuru kọmputa. Ozubeghekwa ezu ọ chọrọ izu ezu, ọ ka chọrọ izu ezu ejide agba ya ọkụ. Dị jụọ ya ọsọ o zuru ochi. Kedu onye aka ya kwụ ọtọ? Unu niile onye nna ọ die na die. Njọ niile wụ njọ ma o zuru ochi ma ọ gbara ama. Onye na-akụwu mmadụ aka ga ọ dị ọcha. O zuru ochi a ga-egbu ya egbu, a ga-ata ya ata. Anyị na-ebe akwa today. These people na-ebe akwa now. Ofu mkpụrụ eziokwu adịghị ha n'ọnụ. Ofu mkpụrụ eziokwu na-anwụ anwụ. Sọọsọ ofu mkpụrụ eziokwu na-anwụ anwụ adịghị ha n'ọnụ. None of them.
but they want justice. Justice of what? Justice gịnị? Ị chọrọ justice mana ofu mkpụrụ eziokwu na anwụ anwụ adịghị n'ọnụ. Ka eke ụdị justice nwana unu ejere na Chukwu bụ onye iberibe. Ihe m na-ajụ ijere Chukwu bụ onye iberibe. Ọ ihe m na-ajụ. The story of ọkụ mmụọ na eluigwe, that's why anyị si ha na the way ha ji wee mee that na Bible is not good. Onwe ha ga-aghọta that thing. Issue of this ọkụ mmụọ na eluigwe is nonsense. Gafuo ihe a mmadụ agaghị aghọta nwunye. Gwa mmadụ na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Onye ahụ aghọta ihe ị na-akọ. Ka gasị mmadụ ọnwụ ojee ọkụ mmụọ ma ojee n'igwe, gwa ya na afụfụ ahụ ọ na-ata ya bụ nke o mere ụnyaahụ ka na-ata afụfụ ya taa. Onwe ha ọnwụọ na anwụ eje n'igwe na ọkụ mmụọ. Afụfụ ọ na-ata bụ nwanne mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. Law of cause and effect. Simple as ABCD. Simple. Onye ahụ aghọta ihe ị na-akọ. Kedụ nke bụ mgbe ọnwụ ojebe n'igwe ojebe ọkụ mmụọ. Mmadụ ga-ebelivu ya taa belivu ya echi, nwanne echi ọ ya sị ya dị ya ka ihe a onye a na-akọ otu ya onye na-akọsị na ihe nke a na-aje n'igwe ọnwụ nke mmụọ mmadụ agwụ mba mmesịa njọ njejọ mgbaghara agbaghara m ya ọhịa butere ọgbaghara na ọhịa butere njọ. This thing butere evil n'obodo because they want you to do evil. Ha mana this thing ga corrupt just ha dị busy na educate ụmụ ha how to be morally correct. Bịa bụrụ na most of these pastors na-ezu ochi n'Africa, most of them all ha nwa theology ọkwa ha nwa train ha. Most of them train these criminal pastors in Africa. All these ndị fada niile they train them. Ịbịa here fada ndị fada ebe a onwe ha na-arụ. Ị gaa na nke ya ọnwa anwụ anaghị ego achọpụta achụọ ya n'ọrụ. Ije na nke fada Africa, fada village anyị na cement. Fada village anyị nwere shop ebe a na cement na Eke Ogberuru. Fada nwere shop ebe a na cement na Eke. Can you imagine? Mmụọka Lazarus orubeghị 10 years ọ na-arụ university. Zoe ministry nke ọzọ aka ha nkụ na Yoruba land. Can you imagine nwanne? Check good distance. All these things butere ihe ọjọọ n'ala anyị. Ị ga na-agwa mmadụ na mgbe ọ ga-eme osi dị onwe ego Chukwu enyechiga ya back. Kedu ihe Chukwu na ego nwere? Because to start with, ihe Chukwu represent abụrụ ihe ndị a na-eresi ndị mmadụ. So Chukwu nọ somewhere nọ ọ bụzi ha about morality mba izusi ochi gbasịa ama bukọrọ ego ile dị na village unu ị gaja gụnye private jet buru bunye pastor. Which kind God? Kedu ụdị Chukwu bụ ihe aha nwere ike ịnara ụdị ekpere? Kedu Chukwu nwere ike ịnara ụdị onyinye? Nwanne isi mkpi dị na akpa mkpi. This is how our land corrupt. There is no program running in our system. Because ọ bụ na ọ bụghị ya fada anụnwa pastor anụnwa nobody will go there. Enweghị onye ga-anọ ebe ahụ. Ọ bụ na nobody will go into the church. Gịnị ka ị na-ejebe ahụ ime? Onye onwe juru afọ anapụgo gị your soul have been taken away. Onye na-enweghị soul na-aga n'ụlọ ụka esi gị for help. Ụlọ ụka normally ihe eji were ya for place of preach of teaching. Ọ dị ka ụlọ school ụlọ akwụkwọ ewere ụlọ akwụkwọ nwe ụlọ ụka. All place of teachings. O nweghị mgbe ihe a ji wee bụrụ ebe Chukwu na-abịa enyere mmadụ aka. Because as the bed of the same feather flows together. So ndị na-eche ofu echiche ebe a na-eme meeting, ebe a na-atụgharị uche, ndị abezi arụọ nnọọ big mansion na-emezi majik ebe ahụ eme ụta ndị mmadụ adasị eme ụta ndị mmadụ adasị nna adị lastin mmemme n'ụwa wee fu ebe mmadụ mere datịrị mmadụ da nje dị enweghị m ike ije dị nna nwanne ị nwekwere common sense ịmana kedu ka onye a ga-esi ụdị ụka onye a na-aka mmadụ na-adasị? Kedu jos ị na-achọ inwe magical power? Onye ochigboro fụrụ okwe ka ọ na-eri because ọnwụ na-edịghị corrupt in your mind. Kedu ihe ị na-ejekwuru onye nwere magical power? Because ihe na-eme ga attract that place with that magic onye ahụ na-eme simple. The same thing ajọ ke dibịa enwere ezigbo dibịa ịma maka gịnị? Oke ọchịchọ ihe ọbụla ntiri aka ọ naghị aga nke anaghị aga onwe onye na-aga na family anyị achọrọ m ịma akara aka m achọrọ m ịma ihe bụ mbe m bịara ime n'ụwa. Oke ọchịchọ nwanne ịsasị ya arụ gị, ịsasị ya arụ mmụọ nsọ abịa n'ime gị bịa biri.
biya mmụọ nsọ biri n'ime obi m, biya onye ntachi obi biri n'ime obi m, bịa gosi m ụzọ Chukwu mmụọ nsọ, biya mmụọ nsọ biri n'ime obi m, biya onye ntachi obi biri n'ime obi m, bịa gosi m ụzọ Chukwu mmụọ nsọ. Nna nwanne, unu na-ekwu ya everyday, unu na-ekwe ya ka ukwe, unu na-ekwe ya ka ukwe everyday. Di nwenụ m etoro m ka ịbata n'obi m, etoro m ka ịbata n'obi m, ọ bụ na wụsị ofe ụkwụ obi m ga-adịrị, etoro m ka ịbata n'obi m. Ọnwụ na ndị a gwara gị eziokwu, sị gị na the only way dị onye ahụ ị na-ekwu ga-esi abata bụ n'obi dị ọcha, n'obi gị dị ọcha, o wee bịa ebe ha bịa biri. Mana ha gwa ha gị eziokwu, ha sị ga egbu ijusi ochi gbasịa ama ndị wetara ya ego, o jee n'ụlọ ụka echie night, ozuchi ochi gbacha ama ọ bịa echie night, ọ rụọrọ fa asị ọnya rụrụ ụlọ ụka. Ụlọ ụka ebe unu na-eje ekpe ekpere onye oshi onye amarụrụ ya, ebe unu na-eje ekpe ekpere onye oshi na-amarụrụ ya. Nna nwanne, ọkwa ka ebele ga-eje je ọgba ya, ọ bụ okwu a o nwere nke a gbara egbe n'ọzọ ụbụrụ. Ọkwa ndị a bụ ndị na-eju ochi agbanwe na South Africa na-azụ ọgwụ, na-ezu nke ame nka. Ọ bụ dị na na-azụ ọgwụ bụ the problem, na ọ bụ na e nwere ndị sịrị eriri ego mmadụ, erighị ego, that means o nwere ka ele ege. Ha bụ ndị na-arụ ụlọ ụka, ha bụ ndị na-arụ ụlọ ụka. Nna nwanne, ọ bụrụ na ịzụọ ahịa nwee uru ịchọ ịrụ ụlọ ụka ịrụọ, mana iburu ego mmadụ, iburu ego nwatakịrị ibe gị gbafuo, arụkwana maka ndị niile ga-eje ebe ahụ a ga-anọ ebe ahụ one day boko abịa gbasasị everywhere gbagbusi ha. Ọgụ mfụrụ nke mere that place na ọzọ bụrụ ha nọ ebe ahụ na-ekpe ekpere eji ha gwọrọ ọgwụ ego, ha ga-anọ ebe ha na-ekpe ekpere eji ha gwọrọ ọgwụ ego. Ị ga-anọ ebe ahụ boko abata gbagbusi onye ọbụla. Yes na oke akpịrị, kedu ihe ijere ebe ahụ ịchọ? Ijere ebe ahụ ime gịnị? Ị na-achọ miracle, a na-achọ miracle gịnị? Nekwe miracle ka a na-enye unu, miracle a na-enye gị ihe ahụ ndozi ọdịnala. This Igbo heritage is the miracle, the highest miracle, because from that place ka ị ga-ama ihe bụ ịgọ mmụọ, dị aka ị ga-ama ihe bụ ịgọ ọfọ, dị aka ị ga-ama ihe bụ ọjị, ị ga-ama ihe bụ ihe ụwa, ị ga-ama ihe bụ ịrụ agwụ, ị ga-ama ihe bụ ilochi, ị ga-ama ihe bụ ibu mmiri. Ọhụụ nke ọ na-eme asị na eme gị ibu mmiri gị wetara anyị 200,000 naira, wetara ya ọkụkọ, wetara ya ewu. The same way ndị ụka na-eme, the same thing ndị ụka na-eme. Mmadụ amara ihe a na-eme, a na-eme ije n'ụlọ ụka na onyinye mara mma bụrụ ibu, onyinye mara mma bụrụ ibu, jisie n'ike na-enye ya, ọ bụ Chukwu ga-anara ya, gbaghara o Chukwu njọ niile, ngọzi dịrị gị, atụ na-egwu tobenụ ya, onyinye mara mma bụrụ ibu, onyinye mara mma bụ. Gịnị ka ị na-enye buru ibu? Onye oshi ama, onye oshi na onye ama, gịnị ka ị na-enye buru ibu? Ego ị nara nwanne gị nwoke inyechi ya be ya azụ, ije n'ụlọ ụka na-atụ mma mma. Ego nwanne gị nwoke binyere gị ikwubeghị ihe, ije n'ụlọ ụka na-atụ mma mma. Ụgbọgụrụ o ruo n'ụlọ ụka asị ga afọrọ windo ịtọ, ogo windo 150 euros. Ọkwụbekweghị ụgwọ ahịa mmadụ birie ogo windo n'ụlọ ụka ka ndị mmadụ na-afọ ya. Ụgbọgụrụ nwa ya bara aba, ọgọrọ mmanya sị ya na nwa okeke go na ofu windo, go na ofu. Na ndị mpa na mma na-esogbu akwanye mmadụ na ntị ụwa, ndị mpa na mma na-esogbu akwanye mmadụ. Ọya sị ya go na ofu windo, na ejikweghị ego ijeje goro kwere ihe ị gaghị emenwu. Ọsị gopụtara ya ofu windo, gopụtara ya. Society anyị adịrọ mma. We don't have society. Anyị enwere society, anyị enweghị society. We have to build one. No program. Ụmụazị na-eto na nkịtị, enweghị ya na-atụzi ụjọ. Nothing, enweghị ihe ụmụazị na-atụ ụjọ. Apụta n'ụtụ, a ga-esi n'ụtụ sebe anwụrụ si ejie, a ga-esi n'ụtụ sebe anwụrụ chi na chi ejie. Enweghị onye si ese na anwụrụ, mana nke isizi n'ụtụ sebe chi ejie, enweghị ha na-arụ. Adị mma polisi, adị mma kọtụma.
mana ọ bụghị otu a ka esi eme na ọ bụghị otu a na ụkwaruo oge ya ọ daa ihe ị chọrọ ime mere onwe gị, but at least ụmụnne, there must be a program running inside you, live and direct, easy. Inweghị option, inweghị second hand, inweghị second option. The only thing in this life bụ na ị ga-enwe, because onwe one thing, plane na-agba n'elu, plane a na-agba na mana destination ewu Las Vegas, but how can this plane reach Las Vegas? Only the compass. Ndị Igbo wee sị gị afa, ndị Igbo wee sị gị afa, because ancient Igbo society ghọtara all those things from A to Z. Ha ghọtara ihe niile from A to Z, mana kịta ndị kịta amara ihe a na-akọ, even afa ha mara ihe ọ bụ. Onye jee gha mkpụrụ na ọsị afa ọ ga agha kọrọ gị tu nara gị ego gaa na-akpa jewara. Yes, none of them ma ihe bụ afa, none of them. Afa abụrụ ha about private something in Igbo land somewhere. Ihe ahụ universal, planet universal ka ọ bụ. Igbo land is not a place just to inside the valley. No, we have a world view. Anyị nwere world view, standard way of thinking. That is why ndị Igbo ji aga mba. Ya mere ndị Igbo ji aga mba, because I can understand the life more than anything. Before they begin conquest, anyị nwezi ike force to ebe ahụ anyị nọ. Anyị na-eje mba, anyị bụ ndị je mba rifọ nri. Anyị ndị Igbo ji wee sị ga anyị ma ndị ga-eje mba rifọ nri, because onye Igbo na-eje mba rifọ nri. Ndị Igbo na-eje mba ruo ebe ahụ nwee company, mee employ ndị nwe obodo ahụ. Ndị Igbo ga-abịa agba aka bịa ebe a bifo mara ihe na-emenụ, ọ bụrụ ọga n'ebe ahụ, ọ bụrụ ọga mee employ ndị nwe obodo ahụ. Ihe ji mara anyị nwarụrụ America jee jụọ ese, we build Maryland, anyị nwarụrụ ya, anyị nwayụrụ White House. Kịta ha ejego mee ya attach to the slave story, si na slave rụrụ ya. Can you imagine? Anyị nwarụrụ London Bridge, ha je mee ya attach to slave story, like everything ọbụla. So onye Igbo kụziere Jack Daniel ka esi arụ Jack Daniel, ejefa wee ya na slave story. Anything ọbụla dị great ndị Igbo mere asị o slave story. Must we be so slave na maka esi arụ mmanya, mana onye abụ slave ama ka esi arụ. The same person say Irish wee bịa, the same man who came from Irish, from Russia, from Germany, ọwụ slave, mana onye rụrụ Jack Daniel wụ slave. Onye rụrụ train, the person onye Igbo bụ onye gosiri ha kesara engine first time na America eji were train. Onye Igbo nyere ha idea to build the train. Asị ọwụ slave, ịrụ ha na asị ọ slave. Agbara m ụnụ hapụnụ ihe slave ahụ, ọ datịrị na mmepe ụnụ isi, hapụnụ this nonsense. Onye Igbo ji ha n'ime mee ha n'ihe bara uru asị ọ slave, ọ ma ha n'ihe bara uru asị ọ slave. Chefuo na this thing nwere something no mind game ka ọ, no mind the game. Hitler nụchara ọgụ niile ọ nụrụ Europe gbuo ogogo, ha anaghị akọ akụkọ ya. Leopoldo of Belgium, more than 15 million onwe onye na-ekwu maka ya. Ọ mgbe ọbụla anyị kwughara how great people ndị Igbo dị na America, ha remind their slave. Na Almeria here na Spain, ndị ojii one ka ha gburu ebe a, why na ha anaghị ekwu maka ya? French, ndị ojii eniri na France nkọ, why na ha anaghị ekwu maka ya? Ekwugha na America, ekwugha na onye ojii bara uru na America. His father was a slave, his mother was a slave, he's a runaway slave. The whole picture in afọ about slavery in America, coincidence? Also na America ga eme slave nwa. Why don't you ever every slave image in America? Why? Baltimore, ebe nwa. Europe gwa o mekwere slave agba. Because mgbe anyị na-anụ maka slave ọ Europe ka anụ. How come America ji wee nwecha the whole history of slavery sọsọ ha? Ngwụrụ ya Hollywood na anaghị ekwe. Ndị a Hollywood hapụrụ ndị Hollywood aka na ndị ahụ masters in the movie, masters in mind control. Don't fuck with these magicians. Ha ga-emeghara these magicians, stay away from them.
stay away from these magicians. Ha ga-amegara, ha ga-akọgara, hapụ ndị a. These people, how professionals in mind control. How professionals in mind control pụta die. Bịanụ ka anyị bụrụ ndị Igbo. Bịanụ ka anyị mee na Igbo heritage resurrect. Bịanụ ka anyị mee na nsọ ala. Ka anyị mara na ihe bụ iwu ala. Nwanne ọka mma na anyị dị poor. Begin from zero. Ha agaghị egbucha nwaanyị niile, it's impossible. Ha bịa be anyị gbuo anyị gbukwuru ha. Let us stay firm here. Hapụgodị na ya ahụ na-achọ nọdị nwayọ nọjụ arụ ka anyị bido rụwa nka na ụzụ ebe a. Rụwanụ nka na ụzụ ebe a. Onye bịa ebe a ya agba ya gwogo gwigwe ebe ahụ enweghị ebe anyị na-eje. Onye bịa ya abụọ ya ebe a. Anyị nwere ndị mmadụ n'ugwu Hausa already. Ha nọ anyị nwere settlers na Sabongari. Nwee settlers na Lagos. Nwee na Congo, Zaire, nwee na Uganda, nwee na America, Igbo village, nwee na England more than 3 million, nwee na Spain. What are you talking about? Ịmakwa how mighty you are. Iwere onwe gị mee onye nkịtị na-akụ gị. Iruo m nso egwupịa m gị anya. Iruo ịkọrọ nọnsensị aruo m nso agwụpịa m gị anya na-abụ. Gaa na ala Igbo. Go back to your root. Ebe nna gị mere nka na ụzụ. Jee meet those people marụ nka na ụzụ. Begin to research. Begin to build engine blocks. Use this information for yourself. Ị na-achọ ihe dị n'elu ebe ọ nọ naanị. Mmadụ na-achọ ihe dị n'ukenu. Ihe dị na n'ukenu. Were nwayọ ka ofe rọrọ arọ zuoro gị nri. Ofe rọrọ arọ zuoro gị nri ụmụ ibe. Nọjụọ arụ. Cool down. Ihe dị ọkụ ga-ajụ oyi. Cool down. Jụọ ike. Ihe dị ọkụ ga-ajụ oyi. Achụzụ n'ụwa n'ike. Achụrụ ụwa n'ike. Onye ọ dị ọsịsọ na anwụ ọsịsọ. Onye ọ dị ngwa ngwa na anwụ ngwa ngwa. Chere ọ ga-adị mma. Ọwụ na aka gị dị ọcha. There must be justice. There must be justice. Believe you me. Believe you me. Amadi. There will be justice for anything, for anybody. Mana onye ọbụla bịara for justice must come with equity. Onye ọbụla bịara for justice must come with equity. I do not see that in your hand, not even in your face, not even in your heart. That is the problem. That is the problem. But what about you not complain, but you are not equal to tax? Ihe na-esi ndị be anyị n'ọnụ apụta. Ị na-asị nna gị ndị ọṅụrụ mmanya. Ọ pụta ha n'otu ozugbo ọṅụọ mmanya. Mmanya ọ na-egbu ya mgbe ọbụla. Mba na. So if you come for justice, you must come with equity. Ndị mmadụ ga na-ekwu okwu Argentina. Ndị be anyị ejeburu ọnụ ha tinye na Argentina. Ọ ma ha ihe na-esere ndị Argentina na mmadụ. Kedu ihe ị na-etinyere ọnụ ebe ahụ? Ị ma na mmadụ ka a na-egbu na Argentina ahụ. And you want justice for yourself, but you are denying somebody justice in Argentina. Ị na-agwa, you are telling somebody in Argentina to take somebody's land and you want your land by yourself. Na nwanne ka ụdị akụkọ bụ ya. N'ọrụ onwe gị ihe na-agbasa ga-etiri n'ọnụ. Ọwụ na ị chọrọ justice, ama na ihe na-eme ndị be anyị adịghị mma. Everybody knows it. Enweghị onye bụ ewu. Nobody is a fool. Onweghị onye bụ ewu. But nke nwa na onwe ka ọ dịrị ike nkwụcha adịghị ụjọ. Nkwụcha abụghị ụjọ. Go begin to build yourself. Ị nọ n'elu na-agba enu. Ị ma na okpuru gị oghe. Ị na-aga ụzọ enu. Ị ma na okpuru gị oghe. Amaghị m makwa. Ọ ka mma na iji esuchisie ichi igwu ọnụ ewi ijechere ya na ọpịa. Ife fụgbazie ya ọkụ from ọnụ ya. Ị na-afụzi ya ọkụ ọgbapụta na ọpịa iji dị egbu ya. Ị gaghị na-egwu ọnụ ewi ọpịa eghere oghe. Ochi ebe ahụ mapụ. Ị na-egwu ọnụ ewi ọpịa eghere oghe, ewi ga-esi ebe ahụ hapụ. Nwanne ka anyị gaa nụrụbagodo Igbo. Ka anyị gaa nụrụba Igbo. Mgbe anyị rụzie na ka esi ekwu mbọsị nta ka anyị chụọ n'Owere nchi. Ka anyị rụgodo n'Igbo because the mind of ndị Igbo adịrọ mma. Now I need to work on this mind. Nwanne ọ bụ na ọ bụghị ya. Kpọtagodi ndị Igbo ịtọ
ndị Igbo sọsọ mmadụ ịtọ si ha ka emee referendum mmadụ ịtọ ka a mara onye ga-representi anyị nwasị ndị Igbo iwu ya eme wepụta ndị Igbo sọsọ mmadụ ịtọ si ka emee referendum mmadụ ịtọ a na ka a mara onye ga-abụ onye anyị ga-ewepụta asị lida ọ gaghị awọk ọ gaghị awọk simple. So ka I work going on the mind of our people. I work say on the mind. Then I will kwube ihe anyị chọrọ. Enwezi ihe chọrọ ịgwa ya ekwube. Ọ bụrụ na ọ bụghị ya. Mmadụ obitere ego before. Enwego bitere ya. Ọ bụrụ na enwego bitere ya, ịghọta ihe m na-akọ. Imagine ebe 90% will betray ya. 90% of people, our people today will betray ya. 90% will pass mark you. Ndị niile na-ekwu okwu now na a ga-eme freedom fighting na Igbo. Next thing, ndị agha na-eso ha n'azụ ga-ebitere kwa ha. All those their followers, ọ ha ga-akwara ga n'aka nye ndị iro. One of your followers ga-ewere go otu anye. Ọkwa ndị Bible kwuru ya. Ofu onye otu Jizọs were Jizọs jere 1.10 nara egoti na akpa. So ọkwa Judas rere Jizọs. So how man this thing will normal in life? No normal. So once you, because they are just giving you instances of life. Ọwụ na iwe onye nsọ ala, nobody can ever give you away. Because here Peter represent that place ihe a na-achọ egwu. Because ọwụ na enwe ha one mind, one ideology, one destination. Ofu onye n'ime unu ga-arara gị nye ndị iro n'aka. It's as simple as that. Anaghị ekwu maka leader, a na-ekwu maka followers. Ọwụhụ leader enweghị problem because all followers na drive the movement. Ọwụhụ leader. Sometimes ndị mmadụ na-echekwa na leader na-eme ọwụhụ leader or followers. Mana nke ndị Afrịka adịghị otu ahụ. Ndị Afrịka na-esoro pastọ gwagodi ha na Chukwu na-abịa echi. All of them will agree. Na western world ọ bụghị otu ahụ ka ọ dị. Western world bụ ihe ọha kwuru na-eme. Ọkwa ndị Igbo si ọha kwe. Mana kịta ozi ofu onye kwa ọ bụzi ọha kwe ofu onye kwe. So na ala Igbo, we need to build the mind of our people to have a standard society. Nna nwanne enweghị ebe eji ụdị mmadụ eje. Ụdị ndụ anyị na-ebi today enweghị ebe ị ga-eji eje because that is not life. Ọ bụghị otu a ka esi ebi ndụ. Ọ bụghị otu a, not like this. Ndụ kwesịrị ịdị up to the level. Nụnta agaghị apụtasị gị na Jizọs na-abịa echi. Onye ọbụla na-akụ aka oruo echi ọsa ahụ yiri ezigbo akwa Jizọs na-abịa kpọrọ ya. Ọ ga-agwaju onwe Jizọs nwanne ka ezi nke ọ na-abịazi echi a nke ọ na-abịazi echi a ka ụkwana nke nna ụwa nke ngewa. Mba, na because na nọnsọs ọ na-abịa echi onye ọbụla kwadobezie na ọ na-abịa. Mba, ụta ka esi eme nwanne. Anyị chọrọ ije n'igwe, onye ọbụla chọrọ ije n'igwe, yes. Heaven is of the mind. Inside your heart, ikwere na Jizọs ga-akpọrọ gị because ọsọ gị ma n'ime obi gị ka ịma imere itire ime ite. Inside your heart, ọ dị gị ka Jizọs ọ ga-akpọrọ gị ma ọ bịa. Nwanne ka ifugo n'elu Jizọs kwere na ya lọvụ Judas is na ya lọvụ Jizọs osetie ọ ghara ya nye ndị iro n'aka nara ego tii n'akpa. Aka nnekwu aka ekpe akwụ aka nri ụmụ ibe ọkwụgwọ ka ọha n'ọnụ tata na anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo heritage ọ sara mbara. Enwere so many information we are ready to give to our people, but sọsọ ndị sara ahụ ga-enweta ihe ọ sọkwara gị mee ị gaghị enweta nwe because ọ bụ the level of the mind. If the student is ready, the master appear. All na ịdị ready, we give it to you. Time shall come and Igbo ga-adịkwa ọdị na mbụ bụrụkwa a great land, ga-adịkwa attractive for anybody to go, for foreign investors, for indigenous investors. Kịta anụnwa anyị na-achụ aja ka anyị na-achụ asị ya na-achụ aja ikpe na-ama ndị mmụọ. Anyị na-achụ aja kịta, anyị sụsị aja niile anyị na-achụ, then we will see the reaction
of the aja nwa anyị chụrụ. Ndozi ọdịnala na-achụ aja. Ndị ọbụla na-eme ihe ọbụla ha na-eme na disi ihe Igbo dị mma na-achụ aja. Enwere ndị bụ Ken, nwee ndị bụ Ebel. Enwere ndị Chukwu ga-anara aja nke ha, nwee ndị Chukwu agaghị anara aja nke ha. A sị na ọka aka nwaanyị ọ na-atụkwasị di ya. O nwere ndị na-eje agha bụ polisi, nwee ndị na-eme ministry bụ ndị na-arụ gọọmenti workers. Ma polisi o, ma amị o, ma ndị na-arụ n'ọfisi o, ha niile wụ the same gọọmenti workers. Ọ wụzi mgbe ọnwa gwụ, enwere ndị a ga-akwụ 1000, nwee ndị a ga-akwụ 500, nwee ndị a ga-akwụ 2000, nwee ndị a ga-akwụ 3000. Onye ọbụla bụ ka ekwesị akpọ mmadụ ka onye si eme ka ekwesị akpọ ya. A sị ma onye ọbụla nwere ihe ọ na-eme ka ala Igbo dị mma, ya jisie ike, mana o ji ncha asa ahụ ya mara onwe ya. Na ọ bụ ndị ndozi ọdịnala ka ịwụ na asị na onye nna ya dunyere ochi na-eji ụkwụ agbawa ụzọ. O nweghị ihe ọjọọ anyị mere, isi na anyị ga-ebi ka nna anyị si wee bi. Onye sịkwa na ọ ga-adịrị anyị na mma, ala Igbo chebe ya. Onye sị na ihe anyị na-eme adịghị mma, ya gwa anyị nke ka nke a mma. Onye sịkwa na ọ bụ na obi ọjọọ maọbụ anya ukwu, ya so ya, maka na ihe anyị bịara ịgba mbọ bụ ka nna nna gị nọ n'ili n'ebe akwa si na kedu ka ha si wee mụọ ụmụ ha gbatata ha azụ. Ọ dịghị mma. Ụnụ anaghị afụ ndị mmụọ, anyị nwere afụ. Anyị ma kọndishọn ha na n'ili. Ọ ya ka anyị ji eme ihe anyị na-eme. Anyị na-arụ ọrụ 42 hours in a week. Anyị enweghị efe. Anyị ji ụmụazị, mana anyị na-ewepụta oge anyị niile wee na-agba mbọ ịfụ na anyị gwara ndị be anyị ihe zoro ezo. Nwanne enweghị onye na-akwụ anyị ụgwọ. Ihe anyị na-eme ihe a bụ aja ntụrụ ọkụ, ọwụ sacrifice ka a na-akpọ ya. Mana for some of them, ha chekwa na ọwụ ihe ọzọ. Nwanna ya adịghị iberibe. Most of us na-eme ihe a nwechara ezigbo ihe anyị na-eme. Ezigbo ihe kwa ọkwa nke okwu, ezigbote ihe. Nwechaa kọmpanị na ebe dị iche iche. Kama na ihe anyị na-agbara mbọ bụ ụmụazị anyị na-amụ amụ. Ma ụnụnwa ma ndị ọzọ niile, nwanne, ofu onye anaghị esiri ọha nri. A tree does not make a forest. Nọ nso si ka ọnọdụ sọsọ ya, ọ gaghị emenwu ya. Ọ ya ka anyị na-agbara mbọ. Otu na Igbo si wee dị na mbụ, na onye ọbụla kwesịrị ịma ihe ka anyị Igbo baa uru. Because anyị Igbo gasara agasa. Onye na-asị na anyị Igbo gasara agasa na-atụrụ onwe ya asị. Anyị Igbo nwere ngasa. So biko na ụmụ ibe gbakọta na aka. Asị na igwe bụ ike. Nna agha ego enyere m, enweghị m ji ego ga-eme. Enyere m mbọsị nnara ga-enyere m. Sọsọ ihe m sị gị bụ wefuru ndozi ọdịnala anyị na-eme. Igbo heritage nwere information more than this, more than Christianity, more than Islam, more than Jewish, more than all of them they have. Just cool down and study them. Ịma ha bịa ka akụziri gị. Ịchọ ime anything ọ bụla ị na-eme, nsogbu adịghị. But this heritage nwere information to back up anything ọ bụla ị chọrọ ime. Ha nwere information to back it up. Nwanne, onye nna ya nọ na-eze anaghị eji ọkụ mmụọ na cheki enyi. Onye nna ya nọ na-eze anaghị eji ọkụ mmụọ. Ekwena ka nna nna gị gbasa gị wicked. Ekwena ka ha gbasa gị wicked because ha tara ahụfụ wee nweta anị ya. Ha tara ezigbo ahụfụ. They suffer. Ịmara maka how many people nwa bekee lose wee conquer land. Adịghị izi nweta anị to secure it for your own children. Ịpụtazie were ya dinye mmadụ. Ọ dịghị mma na. Ọ dịghị mma. So ọ bụrụ na ịkwụba aka gị ọtọ, ndị ị na-ekwu na ha na-achọ iwere anị gị, ha ihe eme nwunye. Put me right. Fulani enweghị ike iwere nwe anị gị, not even Nigeria. Ma ọ bụrụ na ịkwụba aka gị ọtọ. Mana ọ bụrụ na ịkwụba ha aka gị ọtọ, ị na-achị achị na-ezu oche na-agba ama, ha ga-ewere ya. Ha ga-ewere ya. Isi na-asị ka anyị maa n'aka. Isi na-asị ka anyị maa n'aka. Olee esi ka anyị nwere nsọ ala. Otu ahụ o si wee dịkwa na mbụ nwee nsọ ala, mmesie temple na be anyị, nwee obi, nwee ọkwa ọjị, nwee nzu, nwee those things. But in a civilized manner. Ọ bụghị na-egbu ọkụkọ n'ilu achụ aja. No, anyị fụghị ga-etoere ihe ọjọọ na mmiri. Anyị atọghị nga. Ịtụ aja na mmiri, anyị atọghị nga because mmiri bụ nsọ. Mmiri bụ ihe dị nsọ. Ịtụ ideti na mmiri, ị na-edere ịtụ nga 5 years imprisonment. Maka ịwụ mmiri. Mmiri wụ ihe eji clean ihe holy. Ije were dustbin tee ya n'ime si na-achụ aja. Ọ bụghị ụta nke achụ aja. Sacrifice is job. Mmadụ ịrụ ọrụ. Na I have sacrificed a lot to this thing. Ọkwa ihe kwuru. You got to go. So mmụọ gị, that is it. Sacrifice yourself to do something for yourself. Ọ bụghị just iburu ọkụ. Iche ịta ọkụ gbuo ọkụ n'ime ụlọ gị taa.
iwere na-emebisiri mmadụ mmiri anyị nwere ka itere chingom na mmiri ahụ ọkụkọ ma akwa nga ka ị na-eje straight nna nwe nke bezo nga mmiri anyị ga-eji wee mee tourist zone ka ị na-aganye ihe n'ime ka anyị kparakwa aka ka aka kpara gị mara ihe agwaghị ihe ndị mmụọ ji ntị oke eme anyị bịara anyị wụ soldiers of Igbo ancestors. We are soldiers of the Igbo ancestors. Anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo, Igbo heritage renaissance. Anyị wụ the soldiers of the Igbo, soldiers of the Igbo. Nke akwụkwọ ha nke mba ka ahụ ya, soldiers of the Igbo. Nna nna ya rụrụ nka na ụzụ marazi ihe anyị ga-arụ. Onye nna ya rụrụ nka na ụzụ mara ihe ọ ga-arụ. Ọ bụ ihe anyị believe na nka na ụzụ. Ọ lesa ka anyị ga-arụzi na lesa kọma lesa nnọdụ ebe a ị na-ekwu okwu a na-adụ ọnụ ya pịa ọ dịka majik vibrate daa naanị m ga-anọ na disi fon na dutuo oge ozugbo ọ dị ha ka anyị na-ekwu maka ọ bụghị ojukwu bọket ka ahụ nke ndị ochie na ụzọ dere ụlọ ụmụ ibe